Amaki megre ya. Amaki megre. Eloto le abala mumba. Ibo yon we na bamba. Yiwayo. Ese? Ima no yon we ge bunu zakamo. Ime go to say yes. Ye. W. Ibre interview. Tade le na nya no. Ibre interview. Ye kem. Gene ke ka shaka to se. Easy one way be medicine. That is mod. Ese te no la. Kita. Ibre interview. Nga diru me wage interview. Kita kan make kita. Akwe mani yo wole mere baga bana social media nini. Ani ma fu social media ge. Ha? Ani ma fu social media ge. Oh, the boya. I hold them. Asma akwe mani yo wole mere baga bana so say na social media mo. Iye isem nam da asigi iye. Isem man pa okay. Ani mo okay. Claro sana. Akwe mani yo wala merenga AI. Akwe mani yo wala merenga ga bana social media dine. Nga diru. Gawa. Kene ke bapa yan bana ke lola di. Ayo be mudia wo my normal range. Ya. Normal range din tiri naga. Bapa datin bapia. Ayo ka mi aka godo. Wapu Bluetooth ah. Bluetooth. Hey, ya kan je ku be nu goku. Wapu ya kan na no of ma na ma no of ma. Esa hodege. Hold him off ma. Ko ga kwano te koto kige church again ro. Aponi isim na isim we ye me isim. Ye juga ga se msigi mjuru isi. Gene ko ga koto gilo. Away fe na come. Lanya. Yes, listen. I chop that touch from you, please. Focus. Okay. Kebishna na yanam. Isigini. Go bodishna na yanam. Ano mi Italy. Aya de phone na la ke piloto ke la ramaso. Hey, Chineke mtikambaga goko. Okay. Ayo kom dik. Manalu. Hey, asking the way phone na la ke piloto of my girl la ramaso of my. Yeah, e pa ka de phone. Le kan na le bedi. E want to say the phone. Yane. Tonazo. Bilena toke lazo tonazo. Eke me gbonu kamuke. Eh, tonazo le waya na wall, ma mo onye ewo. Look at. Le waya na wall, me make interview ma mo. Collabo. Cross threat, kolo. Cross threat. Onada akulio tunga. Onada no lio tunga. Kele ke ngoro. Ewe fe ngoro. Enwe he ngoro. Ewo mai ke wo nwoke. Anwai. Anwai, ala mi simpa ngoro. Hey, collabo ise. Ala mi simpa ngoro. Ele mwe mpage ngoro. Earlier, I think ending of last year. Ending of last year. December. You put up one pay. Yeah. You say oh my. Anwai. You wanna? Ewe mara ofuma. Eyim sweater. Ejichara mara. Ine regaga. Fever animal lolo enwe chara strength fever megim. Ewe ejichara ma ofuma fever na embem.
Yeah, koga everywhere. Kolo. Amakwa mi anagba kolo na Europe amakwa. Nekwe iji goof. Goof. Mba. Focus about alliance. Focus. Okay. Focus. Listen, I'm not trying to watch it from you. Focus. Mba umo yo chikambo wa mewe niwe. Hey, listen. Hey. Come FM, careful. Huh? Ijam you FM. Nipu sweater. Come home get it. Amano isi mamuala. Enwere mala ofuma. Ajum ge won wa ke won ka mam ka wa wo. Anwa e yim sweater oyidi. I can roll. Ne sa ho de ge. Awodum. The one ya be. Awo monyi state, awo mama. Ebe na wo mama. Awo mo yobachi metu. Yeah? Awo mo yobachi metu. Ebe no bachi metu. Ogubie. Iju mo le. Ofu. Iju ofu nwa. Yes. Ani me ezo. When I'm saying so, yes, so. And when I got one was on way, so Chile Cabagoko. Eh? And let him damn you, why just say this? When we get quick questions, so. I didn't proud, don't you bargain as over me as again. Nigga, I'm not some pagan one. I get bro nugget. Okay, yeah, 2 weeks. I know Buddha, mom asked no Jira. Other 2 weeks or more. My lord, ready. Bow. In a man, wine and wine. Mba. You want your purumiri. Mbow. Get what I'm burumi. Oh, mad near man burumi. You want my hoe, I quit my hoe. Mamma yo. Get a check on no black. Otako on a modi. Otako. Eh. With the camera, with you who to with you who in Sota. Le. With you who go try and screen of time the room. The wedding who is straight to get my bedroom. Le, otaki you modio. The wish go to the wish go to. Ota. No, try. In when I'm Mbow. when I home when age I won't honeyke. Mbow. In all of that, guess only photo no Otele send around okay. Mbow. In our camera down. Mbow. I got for no some work on the make. Oh, no man. Oh, my God. Work on the megas. Eh. You part called Wonica. Nde you pant. Why? Huh? Nde you pant. Otele go shush. Mbow. A balarambo. Mbow. And when I'm woman, jam crogo tag, get rota, jam nako, a rush, I go low. Mbow. Roba nano no telomo wine, can I know a titi and kego kofule. Roba. Give one roba. And when I rob an anon, then when I'm here, that's when I rob. And no, some gay shaking God. And when Robert Anon, Mega can eat again, I take a Quebec and hear the caroba on a mamma, on a mapatana, passapasso. Are we there, Philia? Bow. Magwam gown. I am a pump, mamre. I am a pump, mamre. I am Miramo Baginike. Give push oya, ye push Patamiramo, Untega Fola. Bow. Oh, womb Carabiana. Eh? Oh, we are womb. Like a womb would eat.
Wumbo beke mbaga rubber auto. Okay, ma. Repeat after me, say rubber auto. Rubber because na amakom. Rubber no there. When I can but I can get again and I can take a black baby. But anima waka nike na adim. Na kwage pono. Mbawli when a time. Dite ke na kuko. Okay. Rubber auto. Got it. Cup bam up all again now. Bam bam. Yeah. Eko watono mi ele yo mi. Nko wara ye no ni ma ho. Mbi anga da ko mama na give that's a bit disgrace on we ko mu akebe. Ebe mi disgrace o ma mi for me now. O mu am for me. Ilaya na etiti ikere. Enwere ihe na dị ka energy bulb a na-akpọ ya cup bam bam. Ọ na-anọ n'ime na dị ka energy light like this. Ọ na-anọ. Ọnya. Ọ dị ya? Awara m ugwu. Ọ dịla bịa ubi. Ya. Eh? Ọnya. Okay, cup bam bam. Ana go shiri ike. Iye. Emege gala bana. Msegene. Maga labara. Yes, emege gala bana. Ọ dị mma na nwaanyị isi ike. Wepụ aka n'olu gị. Kwe na n'ihe m na-agwa gị. Emege gala bana. Okay. Nwa agbọghọ bịara ya shiri ike. Ya wara na-adịghị mma. Ara na-adịghị mma. Ị nọrọ tag a na-ata gị ga-aba onwe gị mamịrị n'ahụ. Mba. Ị balance n'ahụ gị mbụ. Mba. Enwela mgbe ị pụtara na public ụta ndị mmadụ eju nga ahụ ga-enyo ahụ kwuo. Mba. Gịnị enyi gị nwoke nọrọ eji anya ahụ gị ọnụ? Mba. Ị kpọọla aja ike gị akpụ? Mba. Ọ dịghị healthy na-abịa na ụmụ nwanyị. Ị kpọrọ aja ike gị akpụ? Agbara m ọ dị healthy ma ị kpọrọ aja ike gị akpụ? Mba. Nwaanyị ajị ya wụ ọhụụ zara ọtụ. Nke na-anọ etiti ebe nshi eji akpụ ya akpụ ka ị nakwa hapụ nke ahụ. Nke a na-eru eru. Onye gwara gị sa aja a na-eru ebe etiti ebe nke akụkụ ike nshi? Them you. Kama ise hapụchala ihe niile ọ pụrụ ịhapụchala ihe niile nwe nke kpụ akpụ nga niile akọvachala maazị ngaji iru ma ngaji na-eru. Nwa bingo bara nga bịa gwapụsị nke ha na-eru eru. Tiri ndị na-eme barbecue na Lagos ịbara nga bịa gwapụsị nga ha na-eru eru. Onye riri eri kwachi isi ndị DJ bịa nga bịa gwamsọ gbere isi ya maka mpe aṅụ. Onye wepụ aka isi gị m na ama mara ọgbaga gị bara nga bịa agwaga m sị nke ha na-eru eru. Lekpo oche kwachi ihu ndị kolabọ. Edede afọ ole? 29. Ịdị 29. Gbụọ aha aja. How many years na ka ị nọ na nwere ka adị nga niile agwọla sarafa. Nwoke mbe mbịaze be etinye amụ na ya gwara aka shift wa aja one side. Ọhụ ngọ na amaghị amụ. Asage them you. Ma Bishop Chenika nkwukwa n'okwu. Ikwu ogene. Ị na-ekwu ogene Chineke agba gị ọkụ. Ị na-ekwu ogene. Ị ga-accuse ni mma ekwuru okwu. Madam, Lanya bịa. Lanya, may you respect onwe gị na you get out of this place. I'm not joking here. Okay. Pranga para aja aga ịnọ itile eru aja. Ịnọ itile eru aja. Ego le kere geshe wimpike. Ịnọ itile eru aja. Ọ ga onye baba na-abịa ịlụ gị ga-esi mba ama akpọ gị aja. M ga-alụ ya, why not? Nwere pant gị pụrụ epu? Mba o. Atala gị na nrọ mbụ?
Atagomo. Atraganaro. Batraganaro. Madole trage. Ofu. Emaineshi. Oh, ofuma. Kemgbe ị nọ n'Italy ka ihe mere na nwoke asị be gị na ọ chọrọ ịlụ gị? How a big question. Ana feel na nwaanyị ọbụla ji ego. Maybe ọ ga control fa. Iji na ego. Asịchukwu shikwu. Ị nụghị aga n'Italy? Nna wee ebe a na-eme Dolce Gabbana. Michael Kors, all these big perfume can now go here Michael Kors. Ị nidiri nwoke nọ na Nigeria ka nwoke nọ n'Italy? Any about Hanab. Any cobra. Otele go shigushi. Mbao. Ụmụ nwoke letra ala gị kemgbe ị pụtara ụwa. Agakwa m atụ ashị m ga-agụkwa n'ife ọnụ. Nye m nwaanyị ka m wụ. Awụrọ m virgin. Ụmụ nwoke letra ala gị nye m nọmba. Aga m agụli ọnụ ma gị ọnụ virgin. A na-enwe S na. Mmagasị gị na ofu mmasị gị na msịgba gị na owe bụ ọwụ mebe ọwa asị. Tele Rosanna. Be honest. Ịdị 29 ese ga agụtala ihe ọnụ. Aga m agụ ọnụ he. Ele otu m ga-esi agị ọnụ. Otele 12 disciples. Hụrụ n'anya. Otele ndị apọstụl. Na ndị etere mmanụ na ndị a na-ete mmanụ. Ị gbala akpụla mbụ? Mba o. Ị ji anyụ ma ha tamaghị? Onye m hụrụ n'anya ka m na-anyụ na. Ị ga-enye lodi mkpu ị na-etiri ha? N'Igbo kọ n'English. Baby, I'm coming. N'Igbo? Baby, achọrọ m enyo. Baby, achọrọla m enyo. Baby, ị chọwala enyo? Okay, ga-enyo ga-epuzo mewe announcement. Maybe ewe ebe ọ na-emetụ m aka m si ya na n'ebe a na-atụ m ụta ka m nyụọ. Okay, baby, achọwala m enyo. Achọwala m enyo. Genotype gị? AS. Blood group gị? Ịma a na-ede n'Italy, ngwa gị n'Italy maybe ị gada aghọta ya. Okay, kpọọ your phone number, complete phone number. Mbọkwana ya, a ga-edistop kwa m. That is if you want somebody in your life, and I'm not joking. So if you be joking with me, you go. When you will be right to you, man, like I get block on the person. Kambo da number m ke aga eji enweta because I ga disturb m n'ọrụ. M ga-akpọ nke a na-akpọ mma akpọ ya n'Italy, aga m akpọ ya na oshibido na plus. Because mkpọ ya na plus, ha wiki na akpọkashi m. Kpọọ your number, kpọọ ya na plus, all the room, make sure you go down, simple. Okay, ka mkpọ ya na plus. Mkpọ ya n'Igbo no English. Kpọọ your number in English. Okay. Plus 3511. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, share, watch Italia. Get back. Get just know what you have to share the game for what? Subscribe for this place in English. Okay. Plus 3511.
007868